Ndị Igbo, achọrọ m mbido kee isi ndị Igbo bụ ihe mara mma. Ihe anyị na-etinye n'isi bụ ntutu onye ọcha. Ọ bụ ihe jọgburu onwe. Ntutu ndị Igbo ka mma. Ụfụrụ ntutu ndị Igbo na-ene anya mma eji aka m kelido onwe m isi kekpo onye chie na aka ghọrọ ka unu fụ ka mmadụ si eke onwe ya isi. Unu ya afụ ka mmadụ si eke onwe ya. Ihe a bụ afro kinki. Unu fulia ntutu m bụ natural. Ihe ntinye n'isi mgbe gara aga, ihe a bụ nga nnukwute nga mkpụrụ ọka. O nwere ihe dịka mmadụ ike isi kee isi dịka bebi. Ụmụ ihe nganga na nganga a na-akpọ Brazilian na Peruvian hair. Ihe a bụ inye onwe gị nnukwute punishment kara aka. Ọ mara mma. Chee na aka ghọrọ. Na-ene anya ka unu fụ ka nsi ga-akpọwata isi a bido n'azụ kewie. Na-ene n'anya ka unu fụ mbido n'azụ nkewie akpọwatago m ya. Unu fụrụ ya. Ihe a bụ ntutu m natural hair. Ọ bara uru m nwere kemikal na-awụ since ka m kwụsịrị iwu kemikal n'isi ma gbuo ọnya ototekwa ọzọ. Na-ene anya ka unu fụ. Unu weli ya atụgwa anya. Ịtụgwa anya papa nnekwu ị ga-emechinete ọnụ. Papa nnekwu ị ga-emechinete ọnụ ka mmadụ ihe m na-eme papa. Yes mommy. Ihe a bụ gịnị afro kinki. Mmadụ igbo onwe punishment si nọ ihe ndị ọcha anụ ike agwụgo m. Ebukoche ebe o si ka njọ bụ abụrọ m onye show. Ibukochecheche Peruvian hair ma Brazilian hair dọba n'ụlọ ma nke ahụ ego 300 pounds ma 400 pounds. Egochi enyo kọlọ dị iche iche. Ntinyere enyo ofu ntinye nwelie ghasa n'ụlọ. Anaghịzi m etinye na-abụ ihe a mara m. Abụrụ m onye show. Abụ m onye na-adụsi mbụ by nature. Ya bụ ihe Igbo be anyị ma mma karịa nke ndị ọcha. Onye ọbụla na-etinyela onwe ụmụ ihe anụ ọ na-agwa onwe nnukwute pọnị. Mgbe m bụ n'isi mụ na ihe na-eme na-ebe ka o wee bụchakwa na-etinye isi. Mmadụ nọkata owel punishment wụkwasị onwe si na ọ na-achọ mma. Ike isi dịka bebi maa mma. Ọ bụrụ nke dịka agadi nwaanyị ndị ọcha. Ịdịka mama ịkpapụtụ agadi nwaanyị ndị ọcha. Ịdịka anụmụ yọrọ. Ịdịka obugu daa. Ịdịka ibugo yọọ daa. O nwere ihe dịka ike isi eji mara ndị be anyị. Papa kedu ihe ị na-agwa m? Papa paper printer. Jee n'elu were paper printer. Agịdịgba nwa biko rafugodi m ka nkefute isi ma. Mma ekeliji isi m kecheche enye bido n'azụ. Afro kinki. Unu n'anya ifu na o yiri ntutu dị natural. Nya akụrụ ya mmiri. Ọ bụrụ agwalawa. Ikepụta ya. Eji m iwe kpuchapụ isi a. Kpuchacha anya utotezi ezigbo ntutu. Mmadụ ifuru ya ekegokwa ofu a. Ka m bịa bidokwa ọzọ. Nke abụọ ihe m na-achọ ịkọwa ka ngosi unu ihe niile anyị ga-akaba arụ naghachicha azụ n'ihe niile ndị ọcha na-aghọrọ anyị aghụghọ. Ndị ọcha fa anaghị etinye ntutu ndị Igbo mgbe niile anyị na-akọpị. Anyị ya asịzi mba anyị ya amụta ihe. Ya ka m na-achọ ịkọwa n'isi a. Isi a etere m relasa akụrọ m ya akụ. Ọ bụrụ awalawa. Na-ete relasa na-akwanye
ọ dịkebere njọ inwe ike tinye ụmụ ihe a once in a while anọkata igulugulu nwa mgbe onwe ike ofu ntinye n'afọ ike isi eji malụ ndị be anyị ike enye ịdịka nwatakịrị ịdịka bebi ịdịka beb itinyechi ihe a na-etinye ọ na-eme mmadụ ọka nka hiti a na-eme gị ị na-edi na ị na-eme show ị na-agba onwe gị punishment ọ bụ ihe jọrọ njọ anyị ga-akwụsị ya ihe niile back to root akwa anyị apụtago ndị Igbo klaasị o nwere ụdị anyị ejiri bịa anyị ji ihe niile anyị ga-etinye ụmụ isi unu makwa na a na-anaghachi azụ na root ma ndị na-ezi dịfe ori fagoteliepe ma aki olu ma ọ na-aki elu maka na ọ na-ewu isi anya gotie o gotere ise seri okwu ma aki olulu ị kwesịrị ịma ihe aki eluru ịrapụ ya ma ndị ji esese oyiva nwoke okwu si gotelie Brazilian na Peruvian hair anyị akwụsịchafa ncha maka ọ nara ama mma ichili ya gakwasị ị na-abọ isi n'ụtụtụ ntutu eju ebe niile ị na-eko mbụ na-esmut a na-asị gị ngwa ka a pụọ ị na-eje leti ịfụrụ na ihe ndị be anyị maka nje taa bụ mbọsị nke mbụ m bidoro isi a kedu deeti taa ọrụ 28 gịnị Mee 2021 papa nnekwu gagodi azụ biko papa ahụ ifuru ekegokwe m nke abụọ nke ịtọ iwekwelie kedu telko mbụ nke green papa nnekwu onye weli telko mbụ ndobere unu ewekwenye papa bịa oke nwa buje papa nnekwu amịrị ọ na-achọ ịnụ amịrị dujie biko nkepụta isi a ọ bụrụ mgbe niile a na-enete ụmụaka mmadụ agha kwuo enetezi onwe ya ọ dịkwa egwu ka nkepụta isi a o tego mkpube wigi ajọ ka ọ na-emebicha iru isi ịna-anya ụmụ nwaanyị niile dozi isi ka ọ gazicha ụmụ na a na-ekpu wigi ka emee show ma ọ bụ mmadụ kwesịrị ike isi biko o nweghị ihe dịka nke isi mgbe ahụ ị na-eke isi ka ọ ya egbu oge ike chere enyi nwere onwe gị ịpụta ụtụtụ ọ bụla ọrụ ka ị na-eji ibi aka n'ute gaba ọrụ ọ bụrụ na akwụkwọ ibi aka n'ute ịmanya isi gị isi ekie isi gị pụọ ọ bụrụ nke ị na-abụ na-esumut be gị niile ntutu mana ike isi eke sọsọ mgbe ị na-eke ka ọ ga-egbu gị obi ike chere isi a ikechi enyi nwere onwe gị ganye mbọsị ị ga-atụ ya ọ ka esi mara ndị be anyị ọ ka o mee ihe niile banyere anyị asụsụ na omenala Igbo back to root ya bụ anyị ga-emechekwa na-eme ma ọzụzụ ndị na-achọ ịnụ di akọwala unu ma asụsụ anyị na papa nnekwu ihe imere a nwa o mebigokwa ihe m na-eme ọ dịkwa egwu kedu ihe m na-eme o mebigokwa ọnya anyị nwere obi na-enwe mpụ n'afọ gị cherish afọ isi a afro king ifuru onye mere isi a nya bụ anyị abatago nwere ụdị anyị ejiri bata ihe niile anyị ga-amụ ya n'ike papa Igbo klaasị anyị abatago onwekwa ụdị ihe anyị ayara akụziri unu ebe a nya bụ wigi bụ management ọ bụrụ nyanwa makalicha afụrụ ka eme afụrụ ebe a ga-ejide aka ejide n'ikpere isi ụmụ nwaanyị niile sifa kpụpụ wigi ifu onye ọbụla ikuku afọ ike ọkụkụ isi onye ọbụla dịzika
ọgazichi ụmụ iru isi akpọchacha ka anyị kpupu na wigi kebe isi wigi abụrụ ihe be anyị nke isi bụ ihe be anyị ndị ọcha fama nkenwe isi ma mgbe niile anyị chọọ nke ndị ọcha iji ịbụrụ nne nwaanyị chi ezinụlọ tụkatụ ndị ji ụmụ nwaanyị ị ga-amụ nke isi n'ike ịmụ ọnya ma ịmụ ya ma ịmara ya ị ga-ejisi ike mụọ ọnya maka ịkpọ apọịntmentị ka eke ego isi faga edisapọịntị katago a na-akpọkwala gị afọ ego a na-edisapọịntị gị ịmụọ nke isi n'ike ọnya ka abịa mkpọ kọọlụ mkpọ na abụ ka eke isi disapọịntmentị ebe niile mụọ nke isi n'ike iwere ike mụọ ike isi ifurie one ka nketego na ntabi anya na enyi ọ bụrụ ime ọnụ na enyi ekeketekwa baa ụlọ echi ebido ekele ịchafụ ma ọ bụ okpu apụọ ụzọ ikeli dị eke enye abalị ịtọ maka ndị ada ebunwu ntutu ma ọ bụ ekpunwu okpu ma ịchafụ ọ chọọ imesele nse mgbe niile gojos mara mma ọ bụrụkwa ihe dị njọ mana mgbe niile ụtụtụ efifie abalị anyasị mgbede ịnọ na gojos ọ bụgara ihe makebe mma ịnọkata imekwa nwa gojos ọ bụrụ mgbe niile gojos iwere ego ị ga-eji nyere ndị mmadụ aka na-eme ka a na-akụrụ gị aka akụchakwa aka ibulie gafuo ọrịa adịgide 7/9 hey kedu ebe ntu garazi ngwa very good Adaobi imere ọfụma ngwa mak ezi ozozila ezo mmekọtakwasị na Naịjirịa wee pụọ maka chi ma nnata ọzọ mmekọtakwasị na Naịjirịa wee pụọ maka chi ma nnata ọzọ ihe na-eme n'ebe ahụ na-agba m anya mmiri maka chi ma nnata ọzọ ekekwe nke na-abụ emechinete echi ebido anyị ekelidi ekekpo onye oyi mmemme anyị ekelidi ekekpo onye unu ga-ete aka fụrụ mgbe ekechezilie ka ọ dịzi mmekọtakwasị na Naịjirịa ka ihe na-emezi ka ihe na-eme mba achọrọ m ya achọrọ m biko mba achọrọ m nke a achọrọ m jee chọọ ọzọ ọ dị ka Operation Beat the Time Operation Beat the Time ọ dị egwu
No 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 no. No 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 no. No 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 no. No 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 no. Mmekọtakwasị na Naịjirịa wee pụọ maka chi ma nnata ọzọ. Mmekọtakwasị na Naịjirịa wee pụọ maka chi ma nnata ọzọ. Ihe na-eme n'ebe ahụ na-agba m anya mmiri maka chi ma nnata ọzọ. No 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 no. Mmekọtakwasị na Naịjirịa wee pụọ maka chi ma nnata ọzọ. No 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 no. Ihe mere bụ na anyị ga-akwụsịnata ọkwa ka anyị si nkeketa akwụsịnata mbọsị ọzọ ebido. Taa m bidolie ọkwa 28 bụ taa. Tupu abalị 3 nkecha isi a ebe m tinyegoli aka. Sọọsọ ihe na-egbu m oge bụ nne aka mgbe na mma etinye aka ma etinyeghị aka ama nkwa omume mana itinyere aka ọ gaba. Ọnya bụ mgbe na a na-awa ọdụdụ. Proscanation bụ lazy man apology. So ihe ịchọ mme binye mebi ozugbo. Ịkazi na mgbe ịkaba mgbe ama mmemme. Ọnya ihe dị gị n'uche binye emebe ozugbo imezine mgbe na a na-awa ọdụdụ. Ọ na-anapụ awa ọdụdụ. Ọnya bụ ihe mmụta dị n'akụkọ taa. Papa agịdịgba nwa kedu ihe ịbịakwa mme papa? Dike nwa o dike Chidike